Adigo Kaga, Adigo Kanade, walk. Join wine alive. If any year, if it's one Monsieur for, I greet you one I greet you. Onye ọbụla na-abịa ebe a taa, ana m asị gị welcome to month of October. Happy new month. Etu o si na-adị, anyị ga-enyelite onwe anyị ekele happy new month. Ọ dị izi na anyị fụrụ ụbọchị taa. Gịelụ na-alụ na Rise TV akọrọ akụkọ ya onye Igbo be anyị, ndị abịakwa na ndị abịarọ gịele wee maa jọm na ọ na-abụ anyị na-ekwu okwu ebe a, some people ada eji okwu anyị emele ife. You know why? Because na anyị dị against church. Anyị adịrọfe oke fanwe ige ntị, mana ụbọchị ilue ị ga-echetakwa na anyị kwukwelu ka nsandụkwa anyị again. This girl nwụọ na Rise TV, ọ bụ na the girl a jọmpụrụ esuru n'ụlọ elu matuo ọkaala ịnwụ ọnwụ. Yes, 2016, 2017, 2018 ụmụazị Igbo nwụrụ na Indonesia, Malaysia, these two countries alone. Ihe agụta nwụfe ọnụ because na fast n'ụlọ elu wee wụpụ. O riri isi ụmụnne anyị too much. Anyị na-eti mkpu oge asịfa nna kama ị ga-awụ jọmpụ fa jide gị n'aka. Highest ọ bụrụ na ebunata ga-ebunata ma Turkey, thank you. Highest not deportation. Afụsị n'ụwa ka ya sị na nke iji aka na ọ gaghị ya n'ụwa ga-agwụna na lie. This girl na-eme ka ya save onwe ya. Bandit bịa, ọ bụ na onwe onye iji nyefa, ọ bụ na o nwere nwaanyị nwere uwe o ji eri ụmụ nwoke. Gee ntị, 2007 or 8, yeah, 2008 ka anyị gara ime fim na Ila, Delta State. Anyị nọgidere ebe anwa ọkụa after 12 midnight, around 1 ka anyị ji wee na-anachita Asaba. Anyị wee pụọ, ndị ori wee kwụsị anyị n'ụzọ between Ugboru and Asaba. Kwụsị anyị dị a na-tuo anyị. Ị ga-ama wonge na-eme fim a na-akpọ nwaanyị gịnị nke bụ amụkọ gịnị. O nwere wongel na-eme agbụrụ wongel onye ọka. Ọ bụrụ na ị na-awọchi skit anyị ga na-afụ ya, a na-akpọ ya mama gịnị o something mama. Ọ na-emekarị ihe ndị agbụrụ. Ụdị ife ọ na-art bụ ife a ka afa this girl si na-agbara ya egbe n'isi, agbara ya pilet n'ọpa iweka. Ụdị art ahụ nwaanyị na-eme ka nwoke. Ọ dị ife ọ na-eme na ya bụ queen. O nwere akwụna ụmụ, thank you Port Sunshine. Ana m like nna agba gị ife kpọọlụ gị afa ka ọ ga-abịa ichi ime verification, ime your verification. That girl bụ akwụnachi ụmụ, mụ na ya nọ n'ime moto ahụ with ndị ọzọ. O wee bụ na oge a na-arụ ọbụ anyị, ọkwa ị na-alitu na moto, ị na-alitu egbuo gị sam nakọlụ gị ife iji. Enwesighị na na-akpụtu anyị one by one. Elu na tọọnụ nke m, mụnwa jigodu my phone because na akwụ m na-akụ driver. Even n'oge ndị a na-achọ ịrụ ọgụ anyị, I was conscious of what was happening. As in driver, akwụsịkwa na-egekwa ntị. Angela Okorie bụ nke na-emekarị ụdị ya ka akwụnachi ụmụ na-eme. Mana dabere ma akwụnachi ụmụ ọwa bụ ụdị anya like obidobe emere anụma, mana ọ na-eme nwayọọ that time.
o wee bụrụ na nna agwa driver si na ibe a na-afụ na ndị a dịka ndị ori anyị na-abịa na-agba anyị touch kwe ma time nna agwa after 12 to 1 a na-agba anyị touch. So our location manager na-asị driver ya kwụsị na ọ ga-abụ ndị nche. M wee check na ndị nche nwee ike nọ na express welu touch nọlụ dị ya nsị driver akwụsị na my guy asị driver akwụsị. So the girl na onwe ya na-asị akwụsị. Ozugbo driver na-agba breki ndị agbanye egbe enu gbuo mma na glaasị ebe driver nọ. Driver sepụ ụkwụ na moto nyụọ ọkụ. Moto a na-agba gị bụ 608 nke ịma na 608 na a na-akpa ya aka mgbe ụfọdụ. Na ndị a wee ma oge anyị ba mezi ka m welu my own phone tụọ na onwe ebe ndị driver na-eti isi na cockpit like. O nwere ndị wecha anụ phone fa tinye n'ime oche. O nwere one guy tiri nke ya chena dị safe nna akpọ ya midnight call phone ya ring ya ndị ori afọ phone dị. So this girl bụ akwụnachi ụmụ ife njikwa ọlụ ya afa bụ na ịchọ jụọ ọnya ife mee that night. Ezuru ndị ọzọ ori ma akwụnachi ụmụ nwere ibe zutere ya. Akwụnachi ụmụ ewe bido na-eme ka ife na-anwụ anwụ. Ebusi onye ori ya jide aka ka ya rituo na moto. Onye ori na-emeri ya emere sef. Na-emere onye ori na ya bụ ịgbago nwa ma ọ bụ na-eme ka ife na-achị nwa anwụ. Onye ori ji nwaya kutu ya na moto si aja nọrọ ebe gold oyi n'onu gold ọchị onwe ya mere onwe ya natara ya ma phone ya sef. The girl dey play on their minds. You got to go. Tu a ka o si na ije a mụnwa na m dị ije based on na azakọrọ ọnwa anụ mana mụnwa ejubu m ego already. Ịbụrụ oge nlitu eje nnata ya azụ ya wee nwaanyị dị na wee na-awọchị ihe niile na-eme. My guy one guy mụ na ya nọkwa n'ahụ onwekwu ya mere ya anya na-ekiri obi m si mgba ọsọ sef nsị na mgbapụ ọsọ n'oge aka ya agbapụ ma na ndị otu fan ebe a nọlụ m n'ebe a. Ndị a wee susi anyị ori chọọ ka atọ nọ moto ha baba n'ime ọfịa. Anyị agbago na ịba moto a bụ iji abụkwa iji repu ụmụ nwaanyị. Ana oge a ndị a na-abafa bịa zuo ori fa aba ụgbọ naba saịdị Anam Fanza ma ịmago saịdị ahụ. So ndị a wee susi anyị ori rapụ anyị ebe a jawalụ that night. Ife nji wee na-eweta story a bụ na nwaanyị nwere means or power to prevail over a man. Ọ bụ na this girl nwa Arise TV ajọ mpụrụ n'ọnọdụ onwe ya n'ime room ndị abata ọgwa aka ma ọ daa onwe ife ọ nwere onyefa ihe adị ndụ because onwe ọzọ nwụ na dị ije. So now anyị eluzugo that very one. The girl anwụrụgo one tragic ọnwụ anyị nwere na nzuzu a. So that girl osorozi anyị wee for this month of October. Alright? Ije na Lagos State a na-apịa Mandelas as we speak. Ebugo ụzọ bịa gwa ha na any attachment ọbụla dị na building na fa ga-edemolish ya. Ije na International Trade Fair a na-apịalisi ihe na ndị be anyị. A na-apịalisi ihe ndị be anyị na-ekwu na akpọrọ anyị asị akpọrọ anyị asị akpọrọ anyị asị akpọrọ anyị asị. Ife dị na ya bụ afọ Peter Obi, afọ Senator Tony Nwoye, afọ Senator Abaribe, afọ some prominent Ndigbo ka Fabia Lagos. Peter Obi melụ Abaribe introduce that n'osi America nata ozugbo ebe a. O nwere onye nke si Ibadan bịaba Seyi nwa Tinubu so bịa dị ije. Gwadebo Rhodes kezolo governorship election last time so wee bịa and so many other dignitaries ndị bịa Peter Obi na-emefe address. Sa na-eme ka ndị Igbo malụ that so far na fa dịrọ wrong na ife fa alụ dị a. And mụnwa na-ekwukwu ya ife ọbụla ndị Igbo lụ na Lagos nwee reason fa ji wee lụ anya. Nwere venture ka anyị ghọta. Nwebe mgbe anyị fọt ndị Igbo gosiri ụlọ na America, ndị golo ụlọ na Canada. Ife niile agolo ụlọ ebe a nwee purpose eji wee gị ya. Ọ bụkwasị ije na South Africa anyị na-ego.
o nwere reason eji egi ya, o nwere reason eji alụ all these things a na-alụ. Ịbịakwa na Ọnịcha ebe a, young shall grow, young shall grow. Nyagolu UAC Foods, UAC ka ọma John Hood ebe a fa na-anọ, ọ UAC nwe ebe a. Ọkwa ya nwaje goro that place lụọ onye afịa na-akpọ Young kịta na main market. Iruo na main market o nwe ebe a na-akpọ Young. Ọ fụrụ opportunity ogolo. Ife a niile bụ business venture. Nọ na ihe ndị Igbo na ebe bụ kama a ga-emebi na gị bịa rụọ ya na be anyị, ọ ebe a na-ekwu. Mana ego dị na be anyị na ego dị ebe ahụ abụrụ ofu. Onye ọbụla na-achụ ego ebe mmụọ onye dị iri agaba. Anata m Nigeria na-apịkọ kedu ebe m ga-ebi. Asọ ya batagolo obodo decide na ya chọsị ịnọ. Abụzi m ụmụazị ka m nọ zụọ ụmụ m, ka ụmụ m hụba m ama, ka m hụba ụmụ m ama. Maka efegharịgide ihe niile a na-efegharị bigide mba. Oyito ụmụ ha ma gị, you don't know them. Ihe niile ama bụ ka anyị chịkọtacha. Na mbata na apịkọ, where am I going to stay? I went to Enugu. Negalisia anya njụọ ese na Enugu. Agwa m sị m ebe m chọrọ ibi mgbe a bụ na that ka ebe a na-akpọ ya, ebe a Villa Toscana dị. Kedu ebe a na-akpọ street ya na Enugu? Onye Enugu na ebe a nyalụ m aka. Nwere ife a na-akpọ that place. Ebe a Villa Toscana nọ. Ogologo ebe a. O so na the most, ọ ya bụ the most expensive place na Enugu, so to say. As at 2018, ka a na-akpọlụ m flat ebe a 800,000 that time. Ọ bụrụ New Heaven. Mgbe ọ bụrụ New Heaven. O nwere ife a na-akpọ street a. Nwere ife a na-akpọ ya. Ndị Enugu na ebe a. Independence layout. Tony Obara, thank you nwanne m. Independence layout. So akpọlụ m price. Mwe na anya fụ na ọwa ọtụrụ ya. Ọwa ọtụrụ ya. Ife o ji wọt onye tomi bụ ụdị ọrụ nna alụ. Ife media. O nwere ebe ị na-ede ịnọ. Businesses, ihe nji akpọlụ ya afa bụ business ọbụla ị na-eme. Ma ọ bụrụ na environment ya, business ọbụla na-enwe environment a na-eme ya. So mbịa nesịa osutuo ife nchọ. Wesikwa ka nnenekwa ebe ọzọ. Ọ bụrụ na m ga-aga Uyo, because anụgokwa m maka Uyo, si na m ga-aga Uyo. So anọzi m n'elu ya, nsị ka njegodu Senegal bata. Ka njegodu bata. So aga sịa Senegal, nọzia Senegal a wee bugharịa plans. Bata Asaba. Nenesia Asaba. Asaba dịkwa clean, dị healthy, nwee night life, sort of. Maka mbinwu n'obodo na-enwero night life. Na-egekwa ntị ọfụma, mmebinwu ebe na-enwero night life. Because abụ m a street kid, agba street for many years, from Lagos, jee pụa, jee batakwa, all street. So onwe ebe m ga-anọ, ọma mmeke nwe ya. Mbata Asaba, fụ na Asaba dị oke, wee biri Asaba mbikita. If not, Enugu ka nke ala ibi, ma ọ ngaba Uyo. Ebe ọbụla a na-enwero night life, mụnwa agaghị m ebinwu di ya. Ana eche ka ebe ị ga-ebi nwe ma na business ọ ga-emenwe ọfụma. Ọ bụrụ na ị nata otu Ọnịcha dị na, o nwere ụdị business ị ga na-eme, fụ na ị ga-emenwe ya n'Ọnịcha. Agalụ m Dubai, fụ na ihe media anụnwa, anogo fit do am na Dubai. Na-ege ntị ọfụma. Anogo fit run am. Mmenwu skit etu esi eme ya. Ihe nsenwu kamera anyhow. So ọ bụ ihe m ga-emenwu. I had to leave Dubai. Ọ bụ na m bịara Dubai hustle onto ngwa afịa way. Dubai dị okay for me. Ịghọtago? So mụnwa awa. Ndị efu nọ na Lagos kịta. Before nke ọrụ about them, ka anyị jee America. Ị na-alụ ọrụ na America. Ị na-alụ. O nwe oge elue, ifu na ego ị na-spend na rent. And need to go qualified from efe ị na-alụ with akwụkwọ iji. N'ị ga-ego nwe ụlọ. Iwezi nwa ya na-akwụ ya mortgage. You can do it.
If you go now, make it a fakita. On eating it is no alone again. I got half an idiot. Okay, it out of after some years, a China, a landlord, bro house owner in America. A plus, an advantage. Mugano Sapular, or bro, Kegafe, Madenaya somehow. Cabo Nogi, a batanambo. Somebody in there, aga joge na why you go on Lagos and America. Ada jo di ajujua. Managa jo na Lagos. Kedi you go on Lagos. By the 2010 na Lagos State, early 90s. Imo ebe na akpọ Bode Thomas na Surulere. Oga we ibiri na Surulere. Ibi ofuma. Leki buzi nke nya. Mainland, Lagos mainland mgbago Surulere Ikeja Kama. Baby ine na-eme. Echefu musicians, artists na Surulere. Ihe niile bụ Surulere. National Stadium Surulere. Ife ọbụla try no fela ọkụ otu a ebe niile na-eme bụ dia. Businesses niile na-eme ebe a. Gbọkwanụ first tag. Now, however, that time na agwa o nwere ndị Igbo nwechala ụlọ na these particular areas mgbalafa. Mana ije na Ajegule ndị Igbo anyị nwesịrị ụlọ dị a nwesie ya ụlọ mana ada agụnyekarị ebe a dito na geto. Agọ palace we anụ nwee na afọ ọkọta by then is nothing. Oge ahụ ebe a niile bụ swamp ime mmiri. No good need ebe ahụ as at that time. O nwe ebe a na-akpọ Ikotu ekpe. Ndị bi ebusi ndị jọsụrụ esi alụghị osisi na anị plank kụọ ọnya osisi ị na-alahụ n'ime ebe a na-akụta azụ echi isi nri just gaa n'azụ na itinye ugbo na mmiri kụrụ azụ were bịa sie nri. That time no road, ezigbo ụzọ adịrị ya. Jebe bọkụ n'ọha na ndị otie. Mana emesikwazi ndị Igbo abata ebe anwa megide tọn ọnya. O nwere ndị Igbo lụrụ ụlọ na Agọ ma ọkwa na Muwo ma ọkwa na ụmụ ebe a niile first tag. O nwere ndị Igbo lụrụ ụlọ ebe a 1992, 1993, 94, 95. Onye lụrụ ụlọ mgbe a nwere purpose o ji lụọ anya. Anọ serve ya the purpose. Ụfọdụ na ebe azụsi ụmụfa niile ụmụfa emesịa travel ja abroad n'ọlụsi ọfụma nụsịa nwaanyị. So those men abụrụgo grandfathers today. They enjoyed their life, enjoyed their labor. Hapụ na ọ na-abụ mgbe ụfọdụ anyị nọkọta anya na-enwe issues anyị na-enwe ya puchu ije na-ekwu ife dị aṅa iwee maka ya wee na-akparị ndị Igbo na ha dị very stupid. I could remember a few years ago, I guess 2023, one woman wee na-akọlụ sị ka ndị Igbo ka ha nabazie na-eji wee na-eme ha nke na-eme ha nke ka ha naba wee mee videos na-asị ọ bụrụ na nke bụ nwaanyị n'ihi nọ juo na Lagos na taba na Igbo jụọ na nwaanyị ebe ka ọ nọ kịta ọ ka nọkwa dị ọ ka nọ dị sorry biko na onye nwe m na-akpọ m. Hello? Hello? Yeah, how are you? Are you okay? Just hold on for me. I'm on live program. I will get back to you, okay? Love you. When you know, onye nwe mkpọrọ. Sara na-akpọ Abraham onye nwe ya, mụnwa na-akpọ onye nke m onye nwe m nọ ya nwe m. Nya nwe m, ihe otu mgbe ka aga m eme, ebe otu ngaba aga m aga. Nwaanyị na maghị enwezibeghị m, nna atụmaghị, nna otu ike zibeghị ọga, nwaanyị na maghị enwebeghị. Onye nke a na-agba na-eji m my weaknesses
adịghị mma m niile ihe niile agba n'ọbịa ka ende obere nwa jos kechie odogwutu nwa nke atọgbuo n'obi ya pee na ọm nke awa nke onye eze nke odowi ihe ọsị m mee ka m na-eme ebe ọsị m kwụrụ ka m ga-akwụ ọsị m bịa kwụrụ ebe a bịa nkịta ọ na-afa akpọ m ihe afụ na mmemme chapcha ka ọ ya bụ ị na-afa iwe anya gị enwe ka ọ dị na nna fọlụ ọrụ ọ na-atọ ụtọ dị anyị maka ji onwe ya tọrọ ụtọ ka ya nkịta ka mma ife sọ mmenụ na-eri ha si mmebe program a na aga m atọchị on that thing ndị ọ dị update afọ m ife dị na di na nwunye ebe a na-atọ ezigbo ụtọ nwanne ya pụkwa ahụ ọ na-atọ ụtọ ebe a niile bụ otu isi gbaba ute ego ka isi ya na idoziti ya ọfụma o nwere uru dị na ya ka m na-agwa gị adịteghị ọ bụ na nke gị na-achọ nghasa nwanne m issue of adding sorry onwe a ka ị bụrụ power man n'ụlọ gị ị ga the weakest bụ ngị nwa dị a ma ị pụọ n'ilo ofu ya gwaghị okwu ka ị were ọla dozieri ya Oktoba anụma ihe a mesị chọpụta na ndị okomala ihe ha na-eme mgbe ahụ ike ha na-akpa abụ n'ilo nwa nke na-akpa ike n'ime na ya ịkpa ike n'ime ụlọ ịghasasị ya ihe ego na a na-eweturi ya obi a sị ka m wee kwado this month of October gwa ndị na-akwado ịnata anata o nwere some guys bụ na their project na December abụ ebe nụ nwaanyị yotago ịma na program anyị na-eme ọnwa o nwere ndị ga-anata na December fe etinye ego marriage fe etinye ego wedding even mụnwa na ị ga-afụ m as MC of a wedding na Lagos in few days time. I'm coming to Lagos to MC a wedding. So I'm gonna try back and put you alive because some people will join us. So ọ na ị na-abịa ịnụ nwaanyị ka m gwakwa gị the secret to maintain it ọ bụkwa ịnụ nwaanyị bụ problem not to maintain it. Ife ọ bụ na power authoritarian the authoritarianism ị ga-edebe ya n'ụsọ ị ga-adị soft na bego iwu ka ọ bụkwa ịnụtakwara anya ọ bụ achiziki ịnụtị anya chiki pawa niile ga-elesi n'ụlọ gị n'ilo ka ị ga-enwe ya pawa ọ bụkwa n'ebe m ga-agwa ya ka anyị na-ekwu ife anyị na-ekwu thank you. So o webụ na ndị be anyị gochara ụlọ na Lagos mgbe ahụ gosi ụlọ a no issues onye ọbụla ebiri ọfụma na Lagos was promising. Ịbịa Lagos ị ga-akpata ego. Ịbịa Lagos everything about you will change. One, your mentality will change. Na-ege ntị ọ gain ị na-enwe mgbe ị mix up with people because Lagos State as at that time if not for anything na house ndị Yoruba ndị Hausa na ya Calabar na ya Ghana na ya Cameroon na ya Congo na ya obodo dị iche iche nọ na Lagos wee bụrụ obodo oyibo anyị nwe so ijegide wee bata ebe e nwere multi ethnicity multi gịnị mfancha nọ dị a Chukwu na-enye gị ego ị nwetaba ego si na one room banye 2 bedroom from 2 bedroom ebe a flat gị na family ị nwetaba ego landlord one wee sị na ọ chọrọ ile ụlọ ya na ego dị gị n'aka ị ga-egori ya igoro dị ụlọ convert ịrụgharịsị anya ka ọ ya aba gị na family gị not for commercial purpose. Ụfọdụ ndị jiri obodo oyibo bata goro ụlọ ha atụrụ n'ime ya gori ya their fathers rụọ ya ụlọ elu goro moto bụ mpa ha wee werezi ya mere family house anytime o si obodo oyibo nata nne na nna ya ebe a ka a zụrụ anụ. Lagos is almost like their home. Village bụ once in a while ka a na-abata ya a na-ebata na village due to the nwa business nna gị na-arụ ọrụ na Lagos efu na ebe inwe home bụ na Lagos village bụ holidays abịa nọsịa holidays anachikwa
So the only way he has him back to retire back to the village while your father cannot early 60s. You don't go do am now. He got to come back on the local eba. He roll on still no more na battle on na no fuma. Ilu ebe a na-asụ afịa. Ndị obodo mesị na-elesi ndị Igbo dia shop. Ọnọgide nọsịa o nwere ike ọsị na gị nye ya oge anwa a na-ego shop na Lagos 50,000, 20,000. And 20,000 ọ bụrụ onye ọbụla nwere ya. 20,000 was a huge amount of money. Igori onye a ọpụa ị nọzie na the shop ị na-akwụnyezi ụgwọ local government ụmụ ya na-akwụ ụgwọ shop ego na ahụ onye Yoruba na-akwụ ị na-akwụzi ya. Even na gwa bụ na mụnwazi na-ekwu n'ọlụ too na Lagos so sụọ ahịa na Lagos. Nwanne anyị nwoke ebe a Dozie Gregs 1990 I went to Lagos. So Dozie Greg, that time maybe at Lagos was the same year that I came to Lagos. I arrived Lagos on the 27th of May, Children's Day, 1990. Now, afọ etu esi eme ya, ndị Igbo wee gogide ebe nọ then was Tejuosho Market, Yaba, Lagos. You nwekwara ike kpọọ ya Tejuosho Surulere because ọ nọ na boundary Yaba na Surulere. Nenu NTA chapter 7 n'isi ebe a site ya Tejuosho Street n'iru ya Oju Elegba Street. So ebe a ka anyị nọ wee fụ anyị ndị Igbo wee gogide shops na go shops. Ka a na-ego na extension ka a na-ego na the main one na-emegideze ndị Yoruba fụzi na ife apụgo fa n'aka. Gịnị ka fa mee? Amụọ dị afịa ọkụ. Amụ dị afịa ọkụ ụbọchị afịa a na-agba enekwu anyị ị ga-ama na ife abụrụ ị ga-ama na plant sigo oyibe a na-enwu ọkụ oyibe eji anya ụgbọala mmanụ eji anya ụgbọala otu a ebe a ga-ada ọkụ abụọ ị ga-ama na alụgo dị ọrụ. Emesizili afa akpọtazi after some years akpọta South African film ha wee bịa lụgharịa dị afịa ka o wee nọ under their control. This Mandela safe a na-akụli kita formally Mandelas ya ndị nọ na Mandelas mgbe a bụ sọbụ ndị Yoruba na ndị Igbo. Mandelas bụ ebe bụ na ichi igo Italian wares ijebe di ya na-azụkwa ahịa akwa ebe anwa na-azụ ahịa akwa mana ọ bụrụ etu ọ dị na enwere ya much people because ọ nọ na that Tinubu Square ebe a ka ọ dị. So ọ bụrụ hub market hub mgbe a ọ bụrụ market hub o nwere business a na-eme ọ dị ama m ka mesi akọwalụ gị. Ndị Igbo emesikwazi ego adeba ha na-egrozi egro apịa n'elu ọnya plaza. O nwe agba plaza dị ebe a na-akpọ Emabụ onye Igbo bụ Emabụ lụọ the plaza dị ya. So the thing na contain ndị be anyị na-abata anabịa nwee Oluwole market. Oluwole market a bụ nke face National Mosque their mosque. So afia Lagos Island ka nna akọwalụ na etu ọ dị mgbe a eziokwu bụ na ndị Igbo batalụ Lagos Island because na Lagos na-akwụ ụgwọ. Ndị nwelu ground wee den bụ ndị na-azụ moto spare parts. Onwe ebe a na-akpọ Dosumu. Ebe Dosumu ebe a ka ị afụ ndị na-azụ spare parts. Ma breadfruit ma Christ Church ma ịmago. So ogbe a niile bụ ndị moto spare parts. A na-azụ n'okpuru bridge by there. A na-eji mpanaka wee na-azụ afịa maka n'okpuru ebe a ọkụ adịghị ya mana ndị mmadụ na-agbọba ngwa ahịa dị ya. Ndị Igbo na-abata sizie different places na-arịbata na Lagos Island maka na ego dị ya. Balogun ndị be anyị were nwaanyị na-alịbasị Balogun. Ndị Yoruba ji Balogun. Ndị Yoruba ji ya ndị be anyị were nwaanyị na-infiltrate small akwa akpa ụkwụ
ebutero ndị Yoruba ji ya, ndị Igbo were nwayọ na-abanye di ya, na-abanye ụmụ ebe a na-elegasị ụmụ ebe dị anya jankra o nwere ebe a na-akpọ jankra, ebe a ka a na-ele gị akpụrụ je ebe a ele a na-ele mmadụ dị ya maka jụọnụ ndị nọ na Lagos na mmadụ asị iduji ozi atọ na-eweta mmanya chelụ na ọjụ mebụrụ ụbọchị ụka ọbịa ịwa na-ele naghị anyị abụzikọ gị Lagos. Ndị Igbo nọsị ebe ahụ na-eweresi ihe ọma ha, na-ewere ihe ọma ha, na-ewere ihe ọma ha. Oge a na-agba gị o nwere ebe a na-akpọ Oyimbo, o nwere afịa a na-akpọ Wilobi, o nwere ebe a na-akpọ Wilobi. Ndị Igbo abata di ya, na-abata di ya pas na-ebute meta esio na belosia ife a na-eme Ido Park. Ndị Igbo Ido Park bụzi ebe ndị transport line, ebe a ka ya afụ ndị na-ana north na ebe dị iche iche. Ndị Igbo ewepụ nwayọ na-alụbanye ebe ọ bụla ndị Igbo fu nwobere space ha na-abanye, na-akụpụ ndị na-anọ na-abanye, na-akụpụ ndị na-anọ ha na-abanye. Ndị na-anọ afụ na ha bụ amach to ndị a ịnọ ọnwa obere ishiftuo, ịnọ ọnwa obere ishiftuo. Onye Igbo bụ ọ nọ ọnwa obere ọ nata n'ala Igbo ọgwa ndị befa na fa biteli ego mitin nyelụ ndị Igbo aka wee nya cooperative abịa ebe eje bite ego, nwere ike nne eje bitere ya 10,000 na-akwụ interest. Nwa ya nwoke a nọrọ na-achụ ya na Lagos, before you know it ọkwụpụ interest kwụọ isi ego. Ọ na-ebe nwaanyị Yoruba nọzi n'akụkụ ya nakata ọfụ na ngwaahịa bata like this, a na-asọ ọtụ dị ngwaahịa a na-eji stọpụ nyanwa. Ọ nọ nwa obere ọgwaghị nwoke gịrị ya were ebe a ka ya inye ya ọnaba munchi be ha, oje na munchi oje nọrọ akụrụba asịrị ya. Ịghọtago? Ndị Igbo ewesi ona na-aba iwe bata ebe a na-akpọ Oshodi. Ndị Igbo ndị Imo steeti na Anambra steeti enwere nwayọ faibe onwe ha n'Oshodi, faibe onwe ha ka a na-afanye ga na-agbaghị na biznes, ka a na-afanye na transport line. Onye Igbo ahụ efuru na efe akụba ekwu n'ụzọ nọkata nwanne m onye nụna oji ego jee goroda mfe bụ ihe onye Yoruba na-anyarị ahịa na-ewetara ya returns. Onye Yoruba maka ụbọchị onye asị village gbagote na-acha ka ife si na ere na-acha brown gbagote. E nwere efu ndị nọ na Lagos na kọlọ gị na kọlọ onye bi na Lagos abụrụ ofu. Fe na agbaghị ugbo etu ọ dị ịchọ onye Lagos nata na ya anya na onwe gị anya fe na kọlọ gị na ya bụ ofu. Anyị nwa nọ na side east ya ife eji ya ama ka anyị dị bụ mmiri zoo na pọtọpọtọ anyị ka o si acha na pọtọpọtọ nke ha ka o si acha. Ya fụ na nke ha na-achatụ ọcha, nke anyị bụ mọd, anyị bụ brown people. So ha na-afụ anyị chara brown gbagota ha na-afụ anyị. So ilu n'Oshodi mgbe ahụ ndị Igbo anya ha ji achụ ego na Oshodi. Enwere Oshodi ahịa ha nwee nke dị na Mosafejo market Oshodi, enwekwa Mosafejo Amukoko. Ịghọtara? Iruo na Alaba Suru ndị Igbo fajuo onwe ha dị a zọbịa wit ndị Hausa. Ha na ndị Hausa prebịa, ndị Hausa na-eshift, ndị Igbo na-ewere, ndị Hausa na-eshift, ndị Igbo na-ewere na-achụpụ ebe Yoruba. Eleganza abịa n'ihu ebe a rụọ ebe ya ndị Igbo esendịrị na-emebe eleganza gbawa na side ya a na-eme ya na-eme. Koka ife eji mmanụ koka bụ na AC na-ele odu luxurious ebe a. Before you know it, ndị Igbo elebe ife eji awụ arụ, ụmụ batọbụ a na ụmụ plumbing works na ụmụ ebe a niile ha na-ele ya elegide ya. Ịnwazi anwa ruo na koka kịta efusizi unu gịnị ka ha na-ele ọkụcha ndadị ya ife niile dị iche iche ebe a. So automatically ha achụọ na ndị niile dị ebe a achụ ka ha si achụ a na-achụ
a na-achụ gị eji aka na-agba ọsọ maka na ego iji ego enyere gbagotara ị na-ana Ikorodu na akpụkpọ Ikorodu ka ndị Igbo na-eme ya ndị chief tuo dominance etu ahụ esi gwa Abraham ya nene ebe ahụ anya nyere ebe ahụ ka so anya ndị Igbo kọnka a na-agba onye Igbo nwe Nigeria you know understand them. Ọ bụrụ na ịghọtara ife ọ dị ka ya ịbụ onye Igbo ihe ebe na-asị mmadụ ya bịa kweta na ya bụ onye Igbo ọga we are more than enough. Iwe je fụsi onye Igbo na-ayọ ya bịa n'ọnwa nne gị ọ dị ka isi adịrọghị mma. Onye ka ị na-ayọ a na-ayọ mmadụ ayọ ịbụ onye Igbo ịgbakwa ihe Igbo na-eme ka ị na-ayọ mmadụ ọnwụ na gịnị mere ihe a kụrisiri ya is nothing. A na-agbaghị na money na water. Ife na-ewute mbụ na some people na-emetụbeghị ego aka na-ekwu okwu ha na-ekwu out of poverty stricken ama mgbe na-aghọta. Some of these houses a na-akụtu na ka ngwa ka o si dị. Some of ndị rụrụ na abụsị importers shop na-atọ o nwere n'ime ahịa o nwezi ihe na mba ọ ka ọ na-arụ na nke ya nwee plaza nke ya ngwa ahịa juru from enu to ana nyanwa jiri money obere a na-arụkwa nke ya dojuo ya ngwa ahịa ọ bụrụ na ndị mgbe a na-erentịrị ya. Some of those houses ha emegichagokwa ego ya na watoyo o nwere ndị arụrụ 10 years ago ego ole ka o ji rụ ya o mekigi ya o gbara gị ego ya ikutuo ya kịta na ọ ya na-ebe na ya nwụọna ọ abịakwa ebe sympathy mma asịkwa gị na taba n'Igbo gị bụrụ investment mba onwe ihe na-eme gị encourage ya ibubata investment olu gị bịa nke Ebuka Obi bịa mehi ya ahịa ikenere ya hinne n'ọmaka amami na wata. O nwere one guy onye Ọkịja anyị the guy na abroad mana ọ bata bịa na Ọkịja anyị wee set ya up a nice place ọkụ ka ọ kpochuru ya chandali ya ụmụ ọkụ dị iche iche ka ọ kpọnyere di ya ihe abụ ka o gosi na ya nwere our place at heart. Ịba na ife ọnọ gọọmenti na anọ ife achụpụrụ ya na be anyị ijesi ebe anyị etiena etu a ka biznes si dị iche iche si wee tie insecurity a mere anyị ife niile ebe anyị ga na-atụji aka ya da-atụji aka dị ya ịtụgharị na ya n'Igbo pụta mana ofu ọnụgụ ka iji asị God bless you men on the ground. Onye na-achọrọ nkwụ eri were nwaanyị n'ọrụ onwe ya na Lagos were nwaanyị na-akọrọ ihe ọmụ ya maka ihe onye idiri bụ at the end of the day ka ya na ndị be ya rigodu nri dị oke ịma ka o si wee dịrị ya. Onye amụ ya dị mma amụ ihe onye amụ ibi na family o si pụta ịma ka o si dịrị ya ịma afụfụ ya na nne ya na nna ya tara o wee megide Lagos bless ya anya ka ị na-asị ya bụrụ na taba ala Igbo ndị nke nọ n'ala Igbo onwe onye arụ fọrọ. Some of them agbalụchago ego fa nọrụsie ọfụma ebe anwa bless ifa ya nọ Lagos tagide afọ dịka mgbe ihe erime nri mmadụ asị na gị nataba bịa mee gị. Ọ bụrụ na ana enyere gị nwere ishu ana Igbo ebe anyị gụrụ ana ebe a kwa bịa kutusie ya Eluigbo ọ dagidere ọ ha na Asaba ebe a akutusie everything. Okwu ahụ dị na court a na-ekwu ya since akụtụgị abụ na akụtụgị nke eme na Lagos ebe a ka o mee in so many places by a na-akụtụsi afụgo m n'Owerri ka a na-akụtụ afọ bụ nke akụtụ n'Enugu nke untouchable comedy jekwuru ebe a ọ nọ n'Enugu ebe a kụtụsi ọ bụ ego mmadụ ka akụtụsi demolish everything o nwee ebe ahụ eme demolition ihe na-eme ndị Igbo anyị na-adị too emotional ihe ọbụla bịara ya face ebe ị nọ ka ị ga-enwe problem. Ije na Ibadan in the early 90s I guess the most beautiful place enwere in Ibadan ndị Ibadan suffer loss there and onye na-achị mgbe a bụ onye Igbo gọvanọ ha mgbe a gọvanọ of Oyo State ọ dị ka Ike Nwachukwu na-achị mgbe a ka o si eme ebe ọ bịa agụọ ụlọ 1 2 3
amaki akụtusie ihe niile dị ogologo ebe a agụrụkwa akụtuo were ebe a mee street wee dozie wee mechie niile eme mgbe a ijezie Ibadan ebe a abụrụzie a very nice place, the most expensive place masị mma. Ịghọtago ihe ike ga na-ere ọ bụghị agba Lagos steeti etu ha si ya edozibe. After all, iluo Lagos today, Lagos dị cleaner than Anigbo ba ebe dị clean tụm n'anya bụ Enugu. Ebe dị clean na Anigbo tụm n'anya bụ Enugu. At least this governor nọ n'Enugu kita, he's doing well. Anambra dị very dirty. Ama ebe mpụtago na Anambra na-azị aza afụbere ọ bụ na na-azụ Ọnịcha ma home side a na-aza na Ọnịcha. And Ọnịcha bụ the only city Anambra nwere, ọ bụ Ọka bụ village. Anambra dị dirty. Ije na Lagos o nwere strong iwu power enyelu ndị ka ebe a na-akpụ ya ke ndị abụ na moto mebie n'ụzọ eburu ya ụzọ ka ya na-akpọ ndị a na Lagos ndị a na-eyi red naanị yiri milk color n'elu lasma. Lagos nwere ebe dị dirty nwee ebe dị clean. Ịghọtago o nwere side dị dirty nwee side dị clean. Ịma na eji akpọ ịnabata obodo ihe izi ịkpọrọ ihu natagodo Anambra ka efu ihe izi ya kpọrọ ihu mgbe na-abanye ebe anyị. Ihe izi ịbanye head bridge na-abata Anambra gịnị ka ị na-afụ? Ọ ya bụ ihe ị ga-echek. Ịnabata Lagos ifugodu etu ebube ya dị, you go like her. Ha nwere strong law. Moto mebie ozugbo ị ga-achọ wee puchupu onye ị ga-ebupụ ya n'ụzọ. Ọ dịkwa na Lekki like that, may they don't catch you. You shift to say somewhere. Obodo nwelu iwu. Ịma na ndị be anyị n'idiri aka ike. Ndị be anyị n'idiri aka ike. Ilu na Lagos a na-enforce ya. That's why Lagos ji wee ka bụrụ Lagos ọgụ. Ịhapụ ndị be anyị a ga-alụgide luchisi everywhere. Ihe afụ chance. Ọ bụ na ha mee investigation ha ọfụma bifo na-ego eju ese igolu, mana nke anụnwa a na-reason a na-enye ọ na-egosi that na ihe a bụ a deliberate one ka e wee mee ndị Igbo ka akụbinata ha onye ọbụla ma. Ịghọtago? So at this point our heart is with them, but ihe a bụrụ ife m ga-eji sị bụrụ nnata bụ apụtasị n'Ojukwu bịa trade fair wee nenesi ife ndị Igbo ụlọ wee sifa nke a ma nke ebe a growth o gosi na ndị Igbo na-eme ọfụma. I dey tell you, Nnewi ebe ahụ Ojukwu si wee pụta ke encouragement o nyere business si n'ebe ahụ. Ọ bụghị na businessman ọ da-azụ afịa so ọ ghọta ihe ọ dị ka ya mmadụ inwe warehouse ego obi n'obodo ọ na-azụ afịa. Ego gị gbagote inwe choice. Ego gị gbagote nwere choice. Ịfụ a na ị ga-egoro ruo warehouse at least ngwa ya bata ịdọbịa ebe a. Anyị bụ ndị na-azụ afịa. Ife ejimala Igbo bụ ịzụ afịa, buying and selling. So ebe ọbụla ị nọ a ga na-efe ya. Ọ bụkwa sọ Lagos ka ndị Igbo na-eme ijekwa na Ogun steeti ndị Igbo na ya, ije na Akure bụ Ondo steeti ndị Igbo na ya, jee na Cross River ebe a ndị Igbo na ya, jee na Rivers steeti ya ndị Igbo na ya, Akwa Ibom ahịa na ya, everywhere ije ị gabakwa Kanu nkọ. Enwe ndị Igbo bi na Kanu for the past 50 years. Enwe ndị Igbo bụ na abịa kịta na-asụ Hausa ime ama na fa bụ ndị Igbo. Ebe a ka dia blessing nọ, ebe a ka ha fụrụ anapụta ogoro rụọ ihe ya. Ebe na Abuja ewepụ na El-Rufai kurisiri ihe ndị Igbo way back 97 nke 98 mba 99 pịadisie ihe ndị Igbo mgbe ọ bụ Federal Capital Territory Minister, you know. Ọ pịadikọrọ ihe ndị Igbo pịadisie chụnasịa ndị Igbo, ụfọdụ na Suleje, ụfọdụ na Tapazi villages. Mgbe after ka emechara ya onye abụ na Abuja mara mma ọmalụ na
Okay, na Balogo adị na trade fair. Ime labor dia. Okay. No, you go on. We got some no wonder. I must go now. So, oge anyị na-ebe na-emebi nke anyị, ọ bụrụ na ime investigation ọfụma, ị ga-afụ na onwekwa nke ndị Yoruba emebiri. Ọ bụrụ sọ ndị Igbo bụ investors ya. Yotago. Ọ bụrụ sọ ndị Igbo. Now, some of the things nji wee na-asị ebe ọ bụla efura na grow, ihe a bụ business ego ka ị na-eme is an investment. You invest to reap. Otherwise, banks ahịa eje n'obodo dị iche iche na-egorosi ana na-alụ. You are not different from them. Inwe purpose iji alụ that thing. Ime ya mgbe ụfọdụ business investment mgbe ụfọdụ ọ na-aga mgbe ụfọdụ ọ na-aga. Ọ ga fine, ọ gara chụba ihe ị na-achụ. Don't let them distract you. You got to go. After all, banye. Even you were going to go nwa ba anyị ma alụ atụ. O nwere ife gọvanọ ndị Anambra kwuru. But achọghị m mmemme program ya special this night. Gọvanọ Anambra na-akọwa n'oge fa abanye n'ọchịchị na ihe ala local government na kampụ jụrụ ebe anwa. Ụdị nweta ụdị egbe ụmụazị ya na-eyuz ya ebe dị n'ọkọ. M ga m emere ya live video n'abalị ya because ife abụ October ọ ga-abịa campaign. He will come to campaign. Ọ ga-abịa ịchụ vote. Anọ na ihe ala ka ọ na-enweta ka a na-enwetakali vote because enwe population dị a. Enwe population ebe a. Ọ mere anyị abandon since 3 years plus na ọ mere anyị abandon ka onye ọbụla na-afụ ya 4 years. So we'll talk about that. So ị na-asị onye ihe ala onye si n'ihe local government kedu ebe ịchọ ka ọ bịa lụọ nke ya. Ọkwa ya na-abazie ya bụzi na Lagos pụta bịa n'ihe ala bịa lụọ ebe efuru na ndị nọ n'ụlọ gbasịrị ọsọ hapụ be ha aghọ ọfịa. Anyị ga-ebu ụzọ kampen be na be anyị si mee ka be anyị peaceful, ka ọ dị viable, ka ọ dịkwanụ conducive for businesses to thrive. Otherwise, ndị be anyị will continue to build and I will encourage you. Ego anụnwa adanọ with mmadụ nwa obere oge ọgbalie ebe ọ bụla kama ị na-aga n'ọfịa na-akpa ụkwụ akpa uche go there or else you make ezigbo mistake. I cannot blame anybody who anything na Lagos. I can't blame anybody who anything na Lagos. So nwanne m nwoke na-asị how about the Uli road? Ụzọ Uli a fancha niile ka anyị ga-deal with this night because I need to talk to the governor of Anambra State over the state of things in Ihiala local government. It's not funny. It's not funny. So August that now these bandits or whatever you may call them, na fadi more than the government. As the #1 chief security officer of the state, he will make you this statement. So my dear people, short or down I will be back 10 p.m. tonight. I will trash out the issue in the area of insecurity and development because every year Ndigbo are doing well there. Ihe bụ ọnwa ka ha bịakwute na ha nwe ebe ọnwa ha abịa nwe ebe demolition ha abịa. Demolition comes anywhere ọ na-abịa steady mana ya ma nwụrụ. It will not derail us, neither will it deter us from reach our goal. I get really about my child. We are destined to be great, and greatness na bia with challenges. Good na ndị a niile bịara for it now. Now, ebe a ka anyị ga-enekwa anya njichọ ka anyị mee special program this night concerning Maazị Nnamdi Kanu and video Kulora Mel few days ago on a call out on all the big boys enwere n'ogbe and the rich men, senators, lawmakers over continued incarceration of Maazị Nnamdi Kanu. Mana o nwere ebe ma draw okay with speech here. Ịkpọ onye esi shame unto you. Ịkpọ onye esi shame unto you. Na nwanne gị na-eme nka, this and that.
For me, I like from that statement. You cannot tell me she want to me because I'm abia for onye deal now. No. Imam onye on abia for me. Imam when anything against the netiti. You don't do that. If you want to plead on somebody's behalf, you go ahead. But you put to Seattle. No. So that's that. What do I know? But one of my own point, which I will table it from the angle no one monopoly to wisdom. So it will go to when man if I'm go na Lagos. Malone how you can handle this thing and move on with your life. This thing is not what's gonna bring you back. But so on nago to come home. Natawa no on the nata I want from. No one can guarantee life here. No one can be safe. You need the upside down here. We must look inward to see then or this is conducive for somebody. There are investment. Oguli yenge. Yet bujren the buy babu. Na buy merengasa. Hejebedia. Kedon buy what it does buy. We are trying. None at the pace, the very slow, or the raw encouraging. Melai Juena call Mua. Juena call on the governors and the House of Rep members, even senators. How much role to play? How they were the maneuver they were enough. Behind our father enough. You cannot tell me they dissatisfied with the way Anambra State is now. We are only comfortable with it. That may lack a vision. You need to put that education on development. Education Abraham with the mass chemical, petrochemical, educated. You got your education on a particular thing. Don't go education on another thing. So when it comes to development or government, can afford or not. Ebukobi as an individual, ejego set ya landmark na call for. You don't ndị mmadụ ka ebe a develop iju onwe government or men on like that. For that, thank you very much. Ngwa ka njeje fu onye nwe m. Anjezo onye nwe m. Oh onye nwe m. Woru gị abịa. Thank you my people. Ngwa nọlụ n'ọfụma. Sharp.